furi ha ndị Chineke ga-akọsida bụ ndị ajọ omume ga-akpụlitere ọgwụ ọ bụghị ndị ji ntị ha nụcha eziokwu Baịbụl na ntị na-emekwawa ezi omume ha ajọ omume ha si ọkwasịra ndị ajọ omume gị bịa mbute ọgwụ ọ bụrụ na iburu otu ala uche biko wepụta ụka ahụ uche gị gbalịa emewe ihe dị mma ka ị wee nwee ike bịara ndụ n'ime ụwa ọhụụ ma ọ kwanachiri ọnwụ bilie na dịka onye ezi omume. Anyị ekwuola ọtụtụ ihe gbasara ọnọdụ ndị nwụrụ anwụ kwuo gbasara ndị gị ga eluigwe na ndị gị bi n'ụwa mana ihe ọzọ dị mkpa anyị ga-eleba anya ugbu a bụ ihe anyị si nọrọ ebe a ọnụnọ anyị ebe a anyị bịara ebe ugbu a ekwesịghị ịbụ ihe pụrụ iche ma ọ bụghị otu anyị na ebe a na-ege ntị ihe Chineke na-agwa anyị site na Baịbụl. Ụfọdụ ndị nwere ebumnobi ha na-eji aga ebe enyi ya mmadụ mana olee ihe Baịbụl kwuru anyị ga-eburu n'uche ma anyị gawa ebe a na-eli mmadụ dịka otu anyị bịara ebe ugbu a. Lee ihe Baịbụl kwuru n'akwụkwọ Eklesiastis ka anyị were ya mara ma o so n'ihe anyị bụ n'uche bụ ebe a ma ọ ga-abụ ihe megidere ya. Na Eklesiastis 7 amaokwu ya nke mbụ na nke abụọ anyị gụchaa nke abụọ anyị gụọ nke anọ ọ sị ezigbo aha ka ezigbo mmanụ mma ụbọchị mmadụ nwụrụ kakwa ụbọchị a mụrụ ya mma. Ọ dị mma ịga n'ebe a na-eru uju karịa ịga n'ebe a na-eri oriri n'ihi na mmadụ niile na-anwụ anwụ ndị dị ndụ kwesịkwara iburu ya n'obi. Olee ihe akụkụ Baịbụl na-eme ka anyị cheta? Ọ sị na ọ bụrụ na enwere ebe ị gara ịga wedin taa gaa kansụl ya bịawa ebe ga ihe ị mere ka mma Baịbụl nabatara ya. Ọ sị na ebe ị bịara ka mma karịa ịga ebe a na-eme oriri na nkwari. Ọ gịnị mere nke ị bịara ji ka mma? Ọ sị na ọ bụ ebe a ka ị ga-eji cheta na otu ụbọchị mụnwa ga-enọ n'akpati otu a nna m ukwu ahụ ma ọkwa onye ọbụla ọzọ n'ime anyị ebe a ka ilegide otu nna m ukwu ahụ n'akpati na ọ nwekwara ike bụrụ ya echi. Ugbu a Baịbụl sị na ọ ka mma ịnọ otu a bụrụ n'uche sị kedu ụdị ndụ m na-ebi ugbu a. Otu ala akọrọ akụkọ nwoke a na obiri ndụ dị mma gbalịakwa lekọta ezinụlọ ya ọfụma. So now ebe ọ bụ na nwoke a biri ndụ dị mma o mechala ugbu a nọ n'akpati ndị bịara ebe a ga-esi otu ụbọchị ọ gagara o nwere ike bụrụ mmụọ. And the Bible sị n'akwụkwọ Abụọma nke 190 amaokwu ya nke 12 ọ sị na otu anyị bịara ebe ugbu a na ihe anyị ga na-amụta bụ ego ụbọchị anyị ọnụ. Nna m ukwu a nọ n'akpati ugbu a ọ bụrụ iji program gị na-azụ ya tụlee ya hụ afọ ole ọ gbara 85 ma ọ bụla nkwutela ya ọ gafeela oge wa Baịbụl ọ sị na mmadụ nwere ike ịdị ndụ afọ 70 emekarị ya mana gbatịkwuoro ya oge ya nọ 80 mana nna ukwu alụ afọ 80 na ụmụ. So ọ dịkwa ọnwụchi ọnwụ ọnwụrụ ma dịkwuo ya ọ bezie na anyị na-ebe akwa n'ọnwụ na ha ọ ihe mere o ji dị mma ibi ebe a. Ọ bụrụ na mmadụ na-ebi ndụ dị mma ọ ga-eme ka a na-echeta ya mgbe ọbụla. N'amaokwu anọ ebe ahụ gụrụ sị obi ndị ma ihe na-adị n'ebe ma obi ndị nzuzu na-adị n'ebe a na-aṅụrị ọṅụ. Gịnị bụ ihe ebe a na-ekwu? Ọ bụ ọgbakwara mmanya. Ọ bụrụ onye mmadụ pụrụ uche na-aga ebe a na-eli mmadụ onye aka ile onwe n'ọnọdụ igbo onye nzuzu ọ gbakwara mmanya kama mmanya bịara ebe a ga-edọla udu ka ọ dọrọ n'afọ. Ọ bụrụ ọ bụ ebumnobi mmadụ si abịa ebe a na-eli mmadụ Baịbụl sị ọ bụ obi onye nzuzu ka ọ kpara. Kama ịbụ ibia ebe a mụta otu ọ ga-eji na-ebi ndụ ka o nwee ike nweta amara Chineke ugbu a na ọdịnihu. Ihe ọzọ anyị ga-amụta bụ ịtụba uche chebe echiche ime ma ọ dị agwa mụ
ma ọ bụ nke gị nwa na-akpọ ugbu a nwere ike ime gị Chineke ajụ gị. O nwere agwa Chineke kwuru anyị na-ekwesịghị na-akpa, edere na Baịbụl. Mgbe ụfọdụ abịa otu anyị mere ebe ugbu a na-ekwu okwu banyere onye nwụrụ anwụ na ihe ndị ị na-eso, uche gị dịrị ya, ọ dị ihe ị ga-amụtarịrị. Ị ga-amụta na ka anyị si ebe a na-ala n'ụlọ anyị dị iche iche ebe anyị si bịa, anyị ga-ajụ onwe anyị sị, ọ bụrụ na m bụ onye ohi na-ezu ohi ruo mgbe m bịara n'olili nwanna Nwokennaya, James Nwokennaya, ọ bụrụ na m bụ onye ohi nga ịlakwa ugbo nọgidekwala ezu, ọ bụrụ na m bụ onye na-akwa iko, ọ bụrụ lakwa ugbo mebidokwala isi gawakwala ihu n'ịkwa iko a, ọ bụrụ na m bụ onye na-egbu mmadụ nga alaghachikwa jee egbuwe mmadụ. Ebe ọ bụla Chineke achọghị, ọ chọrọ ka anyị mere onwe anyị ezi aha. Ọ ha ịgụ na Baịbụl, ọ sị na ezi aha dị mma karịa mmanụ otite na-esi iso. Ọ bụ isi ebe a lawa ka anyị amụta ịkpa ezi agwa. Ọ ha anyị si dị ebe a, otu ọ ga-abụ anyị na-ebi ndụ ọma dịka ihe anyị mụtara ebe a si dị, anyị na Chineke adị na mma. Ka anyị nọ na-eme otu a, Jizọs si lọọ bụ ịkpadebere onwe anyị akụ dị mma n'eluigwe, na agwa ọma aha anyị na-akpa bụ ịkpadebere onwe anyị akụ n'eluigwe, ebe nla, nchara na ndị ohi na-agaghị ya. Chọba agwa ọma anyị ga-eme Chineke obi ụtọ. O nwekwara ihe ọzọ Jizọs chọrọ ka anyị mee. Ọ bụ ọrụ inyere ndị ọzọ aka ha amata iwu Chineke na ihe Chineke chọrọ ka mmadụ na-eme. Ya bụ ọrụ ikwusa ozi ọma. Ọ bụ Jizọs malitere ọrụ ikwusa ozi ọma mgbe ọ nọ n'ụwa. Onye ọbụla bụ Kristian ma nke a ka ọma. Ihe ejikwa dịkpọ ndị na-eso ụzọ ya Kristians, ọ bụ n'ihi na ha na-eme ka Kraịst. Ụmụnna ya, ọ bụghị eziokwu. Ọ bụghị eziokwu ya. Ha na-eso ụzọ Jizọs, na-eme otu Jizọs si mee. Ọ ihe mere na-ejikpọ ha ndị na-eso ụzọ Kraịst ma ọ bụ ome ka Kraịst. So n'ihi ya mere, ọ bụrụ na ị bụ Kristian, jụọ onwe ugbu a sị, agwa ahụ eji mara Jizọs na ndị na-eso ụzọ ya nke oge mbụ nwere ya na-arụkwa ọrụ ahụ. N'ihi na Jizọs sịrị, onye kwere na m ka ọrụ m nụrụ ka onye ahụ ga-arụ rụọkwa nke karịrị nke ahụ nụrụ. N'ihi na ihe Jizọs ji rụọ ọrụ ozi ọma mgbe ọ nọ n'ụwa bụ naanị 3 years and 6 months. Ma onye ọbụla gụrụ onye na-eso ụzọ ya mụta ikwusa ozi ọma n'aka ya ga-ekwusa more than 3 years or 10 years or 20 years more. Ọnwa okwu ya pụtara. So n'ihi ya ka anyị nọ na-arụ ọrụ dị otu a, na-ekwusa ozi ọma alaeze Chineke, na-akpakwa agwa dị mma, agwa anyị na-ekwekọ na ihe anyị na-ekwusa, n'ezie ọ ga-enye Chineke obi ụtọ. Mgbe ahụ ka anyị ga-elewanye ihe a Pọl kwuru n'akwụkwọ Timoti nke mbụ n'isi ya nke abụọ ma okwu ya nke atọ na nke anọ. Pọl onye ozi sịrị na ọ bụ uche Chineke ka a zọpụta ụdị mmadụ niile, ka ha nwetakwa ezi ihe ọmụma nke eziokwu. So eziokwu dị na Baịbụl kwesịrị ka onye ọbụla n'ime anyị tinye uche na ya, ọ bụghị uche nke onwe onye. Echekwala ịgụcha Baịbụl gị sị hapụ ya, ọ bụ mmadụ dere ya. Mba, ọ bụ Chineke sitere ike mmụọ nsọ ya kpalie ndị ahụ dere Baịbụl ha ede ihe bụ uche Chineke. N'ihi o kwesịrị ka anyị gere ntị ihe Baịbụl gwara anyị mee. Otu a na-agbara nna m ukwu ama n'ọkpara agwa dị mma mgbe ọ dị ndụ. N'ihi Baịbụl, ndụmọdụ Baịbụl ọ gbasoro. Lee na ugbu otu o ji zụnye agwa dị otu a n'ebe ụmụ ya nọ. Ụmụ ya ndị dị mkpa, ndị ya kụtachara ikpe na-eriju afọ, a hachara ụgbọ isi ka ọ bụghị na agaghị m eme ha nna ya. Ugbu a ha rubere ihe nna ha kwere isi, kwekwa ka e mee ya otu o ji chọọ. Ọ bụ ihe a na-achọla ndụ a. So n'ihi nke a, mmadụ iji ụkpụrụ Baịbụl eme ihe na-aba uru ma ugbu a ma n'ọdịnihu. Ọ bụ n'ihi ya mere mgbe Pọl na-ekwu okwu na ndị Kọrịntị nke mbụ isi 15 amaokwu ya nke 58, ebe ahụ Chineke sị ka anyị nọ na-alụsi ọlụ ike n'ime onye nwe anyị, na Chineke aghaghị ịkwụ anyị ụgwọ ọrụ kwesịrị ekwesị ma oge ya ruo. N'ihi ya mere, echelala mba ọbụla ịgbara iji mee uche Chineke ga-efu nke efu. Mba, Chineke agaghị echefu gị. Nke ọzọ bụ na oge anyị ji nọrọ ebe a ga-eme ka anyị nwee obi ụtọ na ndụ mgbe anyị mụtara ihe anyị ga-eji na-ebi ndụ ma anyị lasịa n'ụlọ anyị dị iche iche. Anyị ga-echetakwa na uju anyị na-eru ugbu a ga-emecha kwụsị. N'ihi ya mere, ma ndị enyi ma ụmụnna anyị ma ụmụ brọda Nwokennaya, bikonu, ma ndị nwoke ma ndị nwaanyị ma ndị ezinụlọ ya niile, biko ana m arịọ unu nwee ndidi, gbagharanụ. O nwere ihe anyị na-ele anya gị mezuru oge adịghị anya. Lee ihe ọ bụ ekwuru ihe na Baịbụl. Gịnị ka m na-ekwu? Ọ bụ ihe dị n'akwụkwọ Mkpughe n'isi nke 21 na amaokwu ya nke 4. Gee ntị nkwa Chineke kwere anyị niile nọ ebe a. Ọ dịghị onye n'ime anyị n'ebe a ga-esi na onwebeghị onye nwụrụ ahara ya na ndụ a. Mana lee
ihe Chineke na-ekwu ebe a. Ọ sị ọ ga-ehichapụkwa anya mmiri niile dị ha n'anya. Ọnwụ agaghịzi adị, iru uju maọbụ ibe akwa maọbụ ihe mgbu agaghịzi adị. Ihe mbụ niile agafeela. Ya bụ otu anyị na-ebu ugbu a, ọ ga ebe ihe akụkọ. Ọ bụrụ na iso mgbe a na-alụ agha Biafra na Naịjirịa, ị ga-ahụ ugbu a ụfọdụ ihe eriri mgbe ahụ ga-abụ ihe akụkọ. Otu eji taa agbuzu, taa oke, taa ụmụ ahụhụ dị iche iche ka e wee hụ na ihe tinyere afọ. Ọ ga-abụ ha akụkọ ugbu a. So n'ihi otu a ka a ga-akọ ọnwụ na ọrịa n'akụkọ n'ime ọnwụ n'ime alaeze Chineke. A ga na-enye eme demonstration ka ị chọrọ ịkọrọ ụmụaka ndị na-amaghị ha na-akpọ ọnwụ ga-abịa agbachi onwe gị kula umo chiwo lewa ga n'otu ị ga jipa agwụ ugbu a. Ọ bụ ụtọ onye nwụrụ anwụ na-anụ gwaji ya stil ha ga-aghọta ya n'ihi na gịma na-akọwa ahịa mara Hindu. So a ga-akọ ya n'akụkọ. Akwala mmakwara maka ebe ị bịara n'ihi na ị ga-erite uru na ya ma itinye ha mụtara omume. Echekwala isi gịnị mere ebe a ji jụọ oyi ka ebe a na ozu nwa ọkụkọ nwụrịrị ha. Ọ dịghị ozu nwa ọkụkọ nwanna nwoke nna ya bụ. Ọ bụghị ha ga-akụ ụlọ ha ga-eri bụ problem. Ma isi bịa ebe a bụ ịnụ ihe a Baịbụl na-agwa anyị. Ọ ga-abụrụ ezinụlọ nwere ha ga-eji kụ ụlọ dị merecha nke adịghị njọ, mana ha bụ isi ha isi bịa bụ ihe anyị na-ekwu. Ka onye ọbụla n'ime anyị nọrọ ebe a, obodo uche ya nọrọ ebe a. Ọ bụkwara na owu nwanne a nọ ebe a, ụfọdụ ndị na-ajụ anyị si anyị gịnị gburu nwoke a, gịnị mere nwoke anyị, gịnị ga-gburu ya unu ma na ọ dịghị onye nwụrụ na-agaghị asị ewere ha gburu ya. Mụ ama anaghị egburu ya. Ama m onye gburu onye anụ na-akpata. Ngwa gee ntị ka m gwa onye ọbụla. Ka m gwa onye ọbụla gba ya na ndị Hibru 2:24 ka m gwa gị ihe ọ bụ. Ebe ahụ sị n'ihi ya ebe ọ bụ na ụmụaka ahụ bụ ụmụ mmadụ ndị nwere anụ ahụ na ọbara, ọ ghọkwara mmadụ nke nwere anụ ahụ na ọbara ka o wee si n'ọnwụ bibie ekwensu onye nwere ike ịkpata ọnwụ. Asị ọ bụ onye na-akpata ọnwụ. N'ihi ya onye kwa bụ ekwensu a ga-emechakwa bibie ya nwa site n'aka ọkpara Chineke. Ọ bụ obi ike anyị. N'ikpeazụ ụmụnna anyị, ihe niile anyị na-ekwuru ebe a, biko ka anyị ghọta na anyị bere ebe ya nkasi ndị ezinụlọ ọhụrụ. Ka anyị ghọtakwa na Chineke mere ndokwa maka ịkpọlite ndị nwụrụ anwụ n'ọnwụ ma ndị ajọ omume dị ncheta. Ọ haziri ya ahazi ndị gị ga-ele igwe na ndị gị bi n'ụwa na-enwekwa obi ụtọ. Ọnọdụ a dị mma, ma ka anyị na-emechi okwu ugbu a, biko o nwere ihe Chineke chọrọ ma ọ bụ ihe ọ gwara ndị mmadụ mgbe onye isi ezinụlọ dịka nwanna Jesi Nwokennaya, mgbe Odumadụwa dịka onye isi ezinụlọ mgbe ọ nwụrụ. E nwere ihe na-eji esochi ọnwụ ya ma emechaa ka ahụ bụ ndị gị bịa fọwa ụmụ ya karakara. Ala anyị adịghị ọkpụlọ, ọ bụ papa ji ya ugbu a ọ nwụrụ, aga m ebịa ewere ya. Ka adịrị ụzọ iyi, ọ bụ ala nna anya. Ọ dịghị mgbe ị bere okwu ala mgbe ọ dị ndụ. Ọ bụghị mgbe ọ bụla gị na ụmụ ya na nna ha kpara ya mgbe ọ dị ndụ. Ele ya ugbu ọnwụ na gachi ụmụ ya nwere ka gawa mmụta ndị ga-anapụta ha ya nke nke aka ya. Mee na n'ihi nwere ego ọ ga n'ihi nwere mmadụ karịa ha. Biko agbakwala nwa ime ihe ahụ ma ọ bụrụ ọgbata gị uche. Gịnị mere m ji kwuo otu a? Lee ihe Chineke kwuru. Ndị ọbụla na-akpọ ụdị nkata n'akwụkwọ Ọpụpụ isi 22 ya bụ 22:22 to 24. Ọ dị ihe Chineke kwuru ma ọ hụ onye na-akpa ụdị nkata nna ha nwụrụ ma ọ bụ onye nne ha hapụrụ. N'akwụkwọ Ọpụpụ isi 22 amaokwu ya nke 22 ruo 24 na ihe Chineke kwuru. Ọ sị unu emegbula nwaanyị di ya nwụrụ ma ọ bụ nwa na-enweghị nna. Enwee ka unu si megbuo ya, ya ebesara m akwa, m ga-anụ akwa ya o, m ga-ewesa unu ezigbo iwe, m ga-ejikwa mma agha gbuo unu. Ndị nwunye unu ga-abụkwa nwaanyị di ya nwụrụ, ụmụ unu ga-abụkwa ụmụ na-enweghị nna. Onye Chineke kwuru. Ọ bụrụ na ị na-akpa nkata ugbu a ịbịa
Babu nwoke na bogo ya uwa ha kelachi uwa gara ngala ni no woni he e chede na ha yo ba sima ha try kola ni na ime otu a ndị ahụ ị chọrọ ịkọtara ya ga-aga ịghọ ndị na-enweghị nna Chineke. So n'ihi ya ka anyị were okwu ndị anyị nụrụ ebe a kasie onwe anyị obi, kasiekwa ndị ezinụlọ obi, ka anyị nwee olileanya ife Chineke otu ọ chọrọ. Anyị ga-enweta ndụ nke bụ ndụ n'ezie mgbe ọnwụ na ọrịa na-agaghịkwa adị, mgbe ọ ga-agba gbakọta otu a, ọ ga-abụla egbula ọṅụ ịnabata ndị si n'ọnwụ bilie, ọ kwaghị ịtụba mmadụ niile. Ụmụnna anyị ga-eji okwu ndị a Chineke gwara anyị mee ihe ka anyị jisi ike gwara anyị ndewo. Nwanna Cyprian Onyama Uzodimma, anyị kelere gị. Ekele anyị ka ukwuu ka gara Jehova onye nyere anyị iru eluigwe dị kọrọkọrọ dịka nke anyị nwere ugbu a, ka ememme a nwee ike gaa nke ọma. Onye nyekwara anyị akwụkwọ nsọ ya bụ ebe echiche niile ndị a si. Eji m aka na ọtụtụ n'ime anyị mụtara ihe site n'okwu olulu ozu a nke e kwuru. Mgbe a gụrụ ọnụọgụgụ ndị gbakọrọ ebe a, ihe dịka 373 kere okwu olili a ebe a. Eleghị anya ọ dịkwa ndị tire in through Zoom, anyị amaghị ọnụọgụgụ ha, mana ndị nọ physically present dị 373 ndị kere okwu olili ozu a. Biko ezinụlọ asị ka anyị chetara unu na ime compound ebe a na-abịa ili mmadụ ugbu a, ọ dị kpachi. Ọ naanị ndị ezinụlọ a ka ebe ahụ ga-aba. Ya bụ ọ bụrụ na anyị mechiche ebe a ugbu a, ebilikwala. Ọ bụrụ na elicha mmadụ, biko na ha nwere mmiri oyi nta ha chọrọ itinyetu gị n'ebe ahụ ị nọ. N'ihi ya, enyela onwe gị nsogbu ibili ka ịba n'ime compound, ọ dịghị mkpa. Nọrọ ime ọkụ ahụ biko anyị ga-achọ ka anyị mechie akụkụ nke a nke ememme ili ozu a site n'ịbụ abụ nke 144. Isiokwu abụ keep your eyes on the prize. Ya bụ lekwasị anya na nkwa ahụ. Ọ bụrụ na anyị bụsị abụ a, nwanna James Ọta ga-edu anyị n'ekpere mmechi. Again, song 144.
ezi onye nwe anyị na Chineke anyị, Jehova bụ aha nsọ gị, nna nke mgbe ebighị ebi, nna nke onye nwe anyị Jizọs Kraịst. Obi anyị jupụtara na aṅụrị n'ihi na ị bụ Chineke anyị. Anyị na-ekele gị ọ bụ na maka nwanne anyị nwụnahụrụ anyị, mana anyị na-ekele gị maka mmụọ nsọ gị ji nọnyere anyị n'ihe omume a ruo n'oge awa dị ugbu a, nke sitere n'okwu ọgụgụ Baịbụl kasie anyị niile obi, karịsịa ndị ezinụlọ nwanna Jesi Nwokennaya. Ọ bụ na anyị onwe anyị kwa ndị ya Jesi so bịa, anyị enwetawa okwu agbamume na okwu ọgụgụ Baịbụl iji ghọta n'eziokwu na ọnwụ bụ mfu nke bụ eziokwu, mana e nwere olileanya nke dịrị ndị nwụrụ anwụ, ya bụ olileanya mbilite n'ọnwụ. Anyị na-atụsikwa anyị ike ma na-enwe okwukwe dị ukwuu n'ebe olileanya a dị na n'ụwa ọhụrụ gị bụ paradaịs. Anyị ga-ahụkwa nwanna Jesi Nwokennaya. Ugbu a anyị na-ekele gị maka ndokwa a magburu onwe ya, ma na-arịọ gị ugbu a si biko mmụọ nsọ gị ka dị anyị niile ezigbote mkpa ịnọgide na-ekwesị ntụkwasị obi gị, gụọ ụbọchị anyị ọnụ, mee ihe ndị dị mma ka anyị wee nweta ọnọdụ ọma ahụ ikwere nkwa ya. Biko Jehova, wụsapụrụ anyị mmụọ nsọ gị n'ọtụtụ bara ụba. Nye mmadụ niile ndị na-arịọ gị biko saa ha aka gị, wụsapụrụ anyị mmụọ nsọ ma duzie anyị ka ihe niile anyị ga-eme kwekọọ n'uche nsọ gị, wetara ha nsọ gị ụtụtụ kama iwetara ya nkọcha. N'agba nke abụọ ka a ga na-aba, biko Jehova jirikwa mmụọ nsọ gị duzie mgbe a ga-ekwechi nwanne ahụ. Anyị na-atụsi anya ike ime ihe niile otu ga-ekwekọ na usoro gị. Biko anyị ka nọgidesi ike na-arịọ ka ezinụlọ nwanna Jesi kara obi n'okwu ndụmọdụ ndị a niile. Mgbe anyị ga-esikwa ebe ala anyị niile, biko Jehova ebughachikwa anyị n'ebe obibi anyị dịgasị iche iche, ka anyị wee sikwa otu ahụ nye aha nsọ n'ụtụtụ. Ihe niile aga nke ọma. Anyị nwee obi ike na ị ga-emere anyị ike ka mma. Anyị nwekwara obi ike na ka anyị na-agbalị ime ihe ndị dị gị mma, ụzọ ọbụla anyị si mehie megide gị maọbụ na anyị erughị ihe tụrụ anya n'aka anyị n'ihe omume a, biko Jehova legide na anya na aja nwa gị chụrụ n'elu osisi ahụ ma gbaghara anyị. Anyị nwee obi ike na ị ga-emere anyị ihe ndị a. Anyị rịọ ma kelee gị site n'aha ọnụ na-ekwuchitere anyị ezi nwa ọhụrụ anyị bụ Jizọs Kraịst. Amen. Biko anyị chọtụrụ ịrịọtụ mmadụ niile bịara ebe a arịrịọ maka miniti ole na ole. Biko nwetu ndidi nke nta, ya ewutekwala gị na ebubu gawa n'ili. Nyetu anyị miniti ole na ole. The reason is very simple. Unu mana mmiri zoro n'ụtụtụ akwa ya, mmiri ahụ kolapsụrụ blọk edoro n'ili ahụ. So anyị ji miniti ole na ole a na-edochi ya, miniti ole na ole a ga-ebupụ ya ya ka enwe ike n'ụwa ya. Unu nabatara arịrịọ ya? Biko wetu unu ndidi miniti ole na ole biko.